Gọvanọ Soludo, gọvanọ ayo alụmelo ndị egbukwakwana anyị chenọ ichekwawa anyị ka ndị abịalụ kelee ife melu gọvanọ anyị ha egbukwana nke a mere na Nnewi ndị sekuriti a ndị nche a na-akpọ Udogachi ha egbukwana na mgbede ụnyaahụ a sị na nke a mere n'akụkụ Ibeto Junction traffic ebe a jewelu Bank Road side ebe ahụ wee na nwanne anyị nwaanyị Miss Chiamaka ka a sị na-agbaturu ndị Udogachi bịalụ ịlụ ọrụ trafik biko na ndị Udogachi na-alụkwazi ọrụ trafik ha che ịgafe ha ya agafe mana ka ezikwa nke wee ịlụ ọrụ trafik jirizie iwe kele ka ọ esiwo na ndị ịbịala ichekwa na mgbawu ka ị na-agbawuzi ha a sị na ha abatala ebe ahụ fụ na ụzọ agachaghị ọfụma ụzọ agachaghị o nwere ka ndị polisi si eme ka ekiri ahụ ụzọ ha egbuwala m ha ma ọ wee lituo klia ụzọ ọhasị ọsị gbawa egbe kelee ụdị ndị ebunyesila egbe biko nụ kelee ụdị ndị ebunyela egbe Soludo kelee ụdị ndị ibunyela egbe biko nụ kelee ụdị akụkọ a na-anụ dị ifa a na-ebunye ndị adịghị prọfeshọnal egbe a na-ebunye egbe ndị ya handụ nwe egbe ka a na-ebunye egbe gịnị na-akpọtụ dị ife a na mmadụ anwụgorie abịara ichekwa anyị ka abịara igbu egbu ka mkpọgodo ọtụtụ okwu ndị mmadụ kwuru gbasara ife a alụ na-eme geenụ ntị ndị be anyị Nnewi Forum for Justice ESCO ekene m ụnụ onye nna n'onye ụsa isi okos nwata nwaanyị a dị n'ebe a na-ekwu ka ebuju n'ọgwụ ka ebuju teaching hospital ọnwụgo by the time eji ebu elu teaching hospital confirm my death ke reason sọsọ na ka o jee nkwọ ka ọ pụta kwụrụkwala onwe na trafik dịka esi kwụrụ ndị ọpreshọn Udogachi esi ebe ha na-asị na agoslo dị ha matụsịa na moto buru moto n'ọnụ ha na ha nnaka ha nwe obodo gada gbanwe eledi akwa nwa si n'azụ gbawu ihe egbe ebe ahụ I don't understand. Ọkwazi na ọ na-esi n'ihu asị yes na o ji asị ya buga motorcycle n'okwu ha ebuga ma ọ na-enwe little argument maka ahụ na-azụ 100% offense of any security agent who be you who. Therefore, biko ana m ayọ mayor nketa nke echi ma governor of Anambra State Professor Chukwuma Soludo the earlier withdrawal these people na-asị ahụ egbe niile ha bụ the better for us because go mụnwa today onye agbagburu ife anwụ my senior brother ka agbagburu ife na mgbede a ọhọrọ ọpụpụ uchiche ọha anything these people na nọ na Nnewi for instance ha bụrụgoro moto whether there is hold up or there is no hold up you will see them ha na-eme overtaking etu osi kwesị nye etu osi kwesị etu osi sọ ha nwa nwa obodo ndị niile nọzi n'obodo slaves ka I to them Ochide ụfọdụ akpọghepụ ụzọ oghe na-afịkasị aka chiri nke ọzọ anyara moto with one steering one hand on the steering where the other one buru koboko na-apịa ụmụ anụ ọfịa debere n'ilo
look, enough is enough. Quote me correctly. Now if I was there, maybe I'm not Nnewi because I'm on Lagos. Otherwise, I'm not Nnewi. Get out for Nyawi Tesianesu, no Simbi. Therefore, the earlier a withdrawal of guidance is good at training anywhere. On I generally had training. And the ban or will you join your owner? Omonia that one way. Omonia them if at the moment they blew and a headway. You for the social near womb mother, Nyabo womb mother, near me mother car. And I use Ibu mother as their national anthem. Look, enough is enough. We won't take it any longer. We won't take it any longer. As you now, you take if look at that. Osi Sudan, but Ocean and Bigimbi. Or yes, is yours. Or yes, is again. We bought one for Congo. No, he said, no, we won't take it. I take it. Mwakajo's capital, Neno, Numun, Kabia, Abia. Then I bruise Waba as you could call Medio Hamanaka Quendi. So if you see, I'm going to know forum for justice, and my brother Newi. Was one my bill number that Manachi Jena, Manachubebel or Tueshi. Kai Kwoni, who are back, or what them men. Burebe, Pichanden Angon Purum, Purum, Shan, and Operation Dogachin, Hananaha. Burebe, one, or Bullen. We can then try no so one from primary school, from nursery school to university level. How about going in to Tabianya, what I will to help the family. Una security only can go back, but Payana can is up and down. If I got I got one day flan and 900 more here. Dara, a brebe bandara naka, Abraham Kikanula. Very useless people. Una security. Look, we're one patrol one, no, Babuele. Ndani na-akụ ihe ahụ ndara nne nọ ndị agbagbuo mmadụ n'iru unu na-anọrọ kwa ha eburu dị umeanụ pụba na ebe a na-eme mkpọtụ. Those people nọ ebe a na-agbala egbe ahụ elu na-enwere ihe ha na-eme gbagburu that woman na-ekwesịrị ikpe ha ka ha move from that place with that dead body. Na-agba nkịtị bụrụ nwunye mmadụ ada mmadụ tinye na moto buru pụba ha gbagbuo ya buru ya pụba na-agba nkịtị. All of you are fools. One na-ekwu ihe ndị anyị na-ekwu ndị mmadụ eche na ihe egwuregwu ka eke si je gbagbuo mmadụ pụta na-agba egbe enyi ha gbagbuo mmadụ ị nọrọ ebe ahụ eburukwa ụdị ozu na-agba nkịtị isi adịchara nnecha niile mma. Ndị ara ka nnecha niile bụ o metụtago gị n'ebe mgbe a na-ekwu ya so na ndị a niile bụ killer squad zoo terrorists mere employ in our land to reduce our men and our women. Nnecha na ihe egwuregwu kịta na ya na-akpọ prọfesọ gị na-akpọ meyọ gị ndị ya na-akpọ na ya kpọlite ada ya nwụrụ anwụ. Dara all of you nnecha niile ya eketachi ya hei ndara ka nne all of you are mad people. Gọvanọ anyị Soludo ịfụna na ọ bụrụ onye ọbụla ka a na-ebunye egbe ndị nwa na-akpọrọ bịa ndị udo ga-achị azụkwala ha azụ. Ụdị akụkọ anụbụgo egboro one ma one anakọta ọ ka wụrụ na na-alụ ọrụ ka ọ gịnị na-eme ọ mmadụ na-anwụ. Nobody has a right. Enweghị onye nwere ikikere igbu onye ọbụla. Ọ ndị ji egbe ezu ndị jikwara igbu mmadụ ka a na-egbu ya anakọta gbaa mmadụ egbe. O nwere ife ofu onye na-akọ na ndị mkpọgasịla onu ha ma nke trafik ama m aghọta m ife a na-akọ ebe a. Udo ga-achị yes security ọ ka achala ụnụ wugolu security izizi bịagolu. Ndị amị na-agakwa maka ha si aga mana ndị be anyị ife ndị be anyị nwere ka ọ na-adị. Ife ndị be anyị na-adị iche. Udo ga-achị ehe enwere ikezi ọ na-agazi one way n'ilo ọ banye saịdị a maka na udo ga-achị nwaanyị na nke ndị be anyị na-apụ ka iche. Ọ ife aka ụfọdụ ji asị na ya chiwo onwe anyị maka ndị be anyị ndị Igbo ji ime ha na-emekarịcha. Ndị Igbo ji ime ha na-emekarịcha. Kelee ife ndị a na-alụ achọrọ m ịma. Kelee ife ndị a na-alụ.
ọlụ ahụ ezitere ha ma ijide ndị asịnọ ndị kidnapping n'ime ọfịa ha na-emekwe ka ọ bịa na street bịa na-emekpa ndị nọrọ onwe ha ahụ. Eche nnọọ n'ọfịa ka asị ha ya aba chụpụta ndị na-eme ife ma n'ime ọfịa. Kelee ebe ha na-anọ, ha na-abakwa ime ọfịa eji wee kpọta ha. Aghọtago m ụdị ife onye a na-eburu ụzọ kwu okwu na-ekwu ka onye nke bụ ọdụ eburu moto via asị na udo gachi a na-achụsịsị onye ọbụla n'ilo. Onwezi ka esi na-efe ife a na-efe ịma na o kwesịghị ha akụtụrụ moto ọzọ, ọkụtụrụ moto na-achala ha ma ọ merụọ mmadụ ahụ aka ọkụ ife ọzọ. Biko nụ, ndị azụrụ azụ ndị kwesịrị ịnọ na sekuriti, ọ bụrụ onye ọbụla na-anọ na dis sekuriti, ọ gịnị dị na-afịọ? Esoghị m na ndị na-asị ka sekuriti ghara ịdị, achọ m ka sekuriti dị, mana ka ha wụrụ ndị azụrụ azụ na-eme etu kwesịrị. Ọha ifu ndị mmadụ nọ ile onwe ha gbakawie egbe ne nke a kịta onwe ka esi kpọchiata dis girl azụ onwe ha onye nwụrụ anwụgo kịka onwe ka esi kpọchiata ya azụ a na-ele ndụ n'afịa. Si mana ụdị ndị a na-ebunye egbe biko nụ ahịa sịhọ sekuriti adụ na sekuriti amaka ichekwa obodo amaka, mana si mana ụdị ndị a na-ebunye egbe karịa na anụ ụdị akụkọ ọbụla ha anọkọta achọrọ ime udoghachi sekuriti obodo ewere onye afịa bunye ya egbe. Gọvanọ Soludo biko malife ya eme ife a maka ọ na-edo ahazighị nke ọfụma ọzọ na-achakwa imekwa malife ya eme ebe a ka ntị ka hapụ ya onye fụrụ ozi agbasa